My name is Soma and you all are welcome back to the channel. So today we are here at Nnokwa to witness the traditional marriage of Sandra and Prince, and I hope you all enjoyed it all. Onye na-asa akụkọ ọ na-ebe jide ọdụ ka ọ dị ya ịnene anya nwoke ọyị ya ọya. Yes, na hot. Ndị adachi na-esere esere ọfụma. Sọ ndị na-agba egwu. Achọghị m onye ama na-agba egwu. Dịka ịma na-agba egwu pụọ dị ya. Hey! She's coming to the meeting now. Wait, if you guys go back, when I go outside, go outside, go outside, go outside the head. Biko na-enu ka obi amaka mara na-ekele ka ọ na-ekele ọ ga-agbakọ na egwu hapụ na ka ekele na-aga oke oke na ọnọdụ ime nwa ọrụ eziokwu ha mụta agbanye okwukwe okwu okwu ebe ise na-eme. We coming, we coming, we coming, we coming, we coming, we coming, we coming. ATA. Báyìí bá lọ, kọ́lá ní ìrìnàjò ìwé fún ọ̀gá àná. Bẹ́ẹ̀ni, ìgbàgbọ́ báyìí lè rò wọ́n wọ́n bẹ̀rẹ̀ kí wọ́n inside. God is inside. What's up? That's a brother. Ọ na-asụrụ m oyibo. Ọ mara na ebe ịlụ nwaanyị n'ụdị ndị Igbo, so Igbo ka anyị na-asụ here. Ndị Igbo sịba na Igbo, ihe niile chọrọ ya bụ Igbo Igbo. Abazi apụtụ nwa ekwu dị na ya na-asụsụ oyibo. Ka ọ na-abịa mee ka ọ na-abịa na ọmarịcha oriakụ ya na ụmụnna ya, ụmụnne ya, ha na-eme nwa ya nwaanyị na obi tata na anị ala ala London mgbe ọ bụ ka ọ na-esi ekwu. Ekwe ebe a na-agbanye mmanya a. Oya, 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 oya. Ehe. Ehe. O si etela o. Oge onye ị ga-ebunye mmanya bụ Prince and onwe onye ọzọ. Don't make mistake o. Maka na ebe nwaanyị ọ tọrọ ego, ọ bụrụ mmadụ ga-agwa gị. Ebe ihe niile bụ sọ na-egosi na abịa. Let's move, let's move, let's move, please. Jesus Christ of Nazareth. Arakumara Deba. Really long, oh, like, sorry. Sorry. They're not picking money anymore. They're not pouring money. Na so, na so, man. Gịnị? See your big banner. That's not him. It's okay. I'm sorry. It's okay. Omo men ka na-abịa. Watch o. Do you have this kind of money? Where you have, you come.